Di m fụrụ nwa m nwoke nke diọkpala n'anya karịa ụmụ m ndị ọzọ, na-akpụ ya oyili nna ya. Di m a na-agwa unu maka ya, mụ na ya na-ababata bili mgbe mụọli ụmụ na-atọ, nwoke na-abụ na ofu nwaanyị. Ọ sị m nne na nke diọkpala wee yisie papịa carbon copy papịa. So nke na-esotie wee yie nyanwa yisie nyanwa like ịfụrụ anya n'ifu gị. Ọ sị m die wee fụsịa nke diọkpala n'anya, fụkwuo ọzọdo n'ala n'anya, nwa obele ife ọ ga-eme ọ na-etu ya afa oyili nna ya, dike, odogwu, nna ibie. Ọ sị m nne na ọ bụrụ na ọ fụrụ nwa ya n'anya bụ nsogbu ya, na ọ fụsịalụ this guy n'anya wee jidete nke ọ tọrọ wee kpọbi ya asị kpọgbuo. It's not like na di ekpọrọ nyanwa asị o. Ịghọtara na ịgbago na fa na-enwe normal husband and wife ihe anụnwa, but na etu si wee kpọọ nwa asị ichemi ya mụrụ ya n'ụzọ like na o mekitele nwa ife nya sị anya jee mee DNA ka ọ dị sure na ọnya nwa mụrụ nwa nya. Ihe sọrọ nwa a mee ọ dụrụ ya ka o nwere ife ome. This boy na struggle to please this man, this man ọjọọ na ọma please ya. Even nke diọkpala ma ajọ ife na ọma nkwe na ajọ ife ka ọ bụ, ọ chọba ka a ga-esi wee tọọ n'ọnya ka ọ bụrụ nke osote. Ọ sị m ihe a na-ewutie nwa a mee ife ife ọ ga-akụ ya, ọ na-akụ ya ife ị na-ajụ ma ọnya mụrụ ya. Mana nke diọkpala mee ife aka makwu etie ife, ọ chọba excuses mgbe ụfọdụ si na ike ya ji etie ife adọrọ echi niile ya bata ka ya tie nye echi niile. Ọ sị na nwanne echi, nwanne echi ọ sị na nwanne ya. Ọ sị m ma na ọ dị that bad na ọ ga-egotelu nwa ife kpọọ ọnya na moto, ọbịa na moto nye ọsị ya na ọ na moto libie olisie nye bifo ọkpọrọ ya bata. Ọ sị m that na ọ dị too bad that na ya mọrọ ka ya si eme nye je enyi ji gba anya ọsọ were aka n'ihe ọnya were aka ekpe ya nwoke jụ na nwa bụ oyilie na nwa mela nna na ọnya papịa bịara ụwa osikwa nke a ọ pụọ nke a na spoil nwa na-egolie nta na-egolie nke ọ da-abalị ya mba. Ọ sị m ka nke ọ tọrọ ma abalị ife o dete na-ebido mebe nwa affect ife ọnwụ na-asị anụ okilikie na ya mụrụ ife a ga-eme. Ọ na struggle to prove a point this man jụ. Ọ sị m nne ya wee kpọrọ nwa wee na-be nna ya wee lụọ wee yọba ndị be nna ya sị ha biko ha nyeli ya aka o na nnekwu ihe di na-eme o na ọ na-eme nwa affect ya mụrụ ka ya si eme ya ayọgie n'elu ya na mana ọ ghọtara fa biko na ihe a ga-eme nwa anụnwa ya gbuo self esteem ya eme so many things na ha biko. Ọ sị m nwanne ya nwoke kwelụ kpọrọ nwa ya tinye na skuul ya na skuul ụmụ ya nọ na ya. Ọ sị m nwa na ife ọ nọ bụ 3 weeks gbara ọsọ gbanatasị na ya ma nnọ na ya ga-anọ wit ụmụnne ya na-ebe sị anya hapụ ya ka ya pụrụ olu papa ya na ọnwa ya ka ya bụ nke nwa nke nwa mara mekete nwa ife nwa ajụbakwa anya ajụjụ ozugbo ya ma ọkwa nyanwa mụrụ ya wee yọbịa si ya nwa m biko na eme ị ga-ajụ ife gị gwa m, nwanne m nwoke mee ga-ajụ ife gị gwa m na ọ bụkwa ma ajụ ife na nwanne m nwoke ama mme ga-ajụ ife mana ya chọọ ka ị nọ n'ebe afọ ka ị gụọ akwụkwọ ka ị mara ife. Ọ sị m na o tekilie 2 months iji wee convince nwa ịghọta mana 2 months afọ papa ya na-emeki ikwelu ka o si emeki before nwa wee kwezielu make up his mind wee jebezie na nke nwanne nwoke wee nọ n'ebe afọ wee jebe skuul. Na nwa apụrụ dụka wụrụ mmiri oyi na bie nya ya onyinyo ya na di ya ọgụ ya na di ya gbogo ọgbede efa ncha niile da ya down pịa no more noise. Maka gịnị na nwa apụgo maka na nwa oge ọbụla nwoke efe ya ọgbafelele ome ife ọma nkwe na o mere ya wee decide ya ka ya saa aka na nwa na ife ya ji wee saa aka bụ na ya tie nye ife nsogbu ya abalị ya mba nsogbu ya kwụsị okwu ike nsogbu ya kpọọ anya sị ọkwa ịfụrụ nwa na ị ga-aghọla ọkpa ikulu n'isu taa na nwa mere ihe dị otu na ọ bụrụ kịta na nke ọzọ nọ ị kara ịkụ ya ife mana ịkụbe ife lụọ taa ife ị na-eme nwa n'ike regret ya ịghọtago. Ọ sị m nne nye focus ya na nke nwaanyị papa ya focus ọ na nke nwoke kekwana ife a ga-eme na ya yọlụ n'elu ya ọ na-anọ ọjụ ọ na ya na-abụ bido tọba. Ọ sị m ọkwana ya o wee lụọ ka fa gụsịalụ secondary school nke osote diọkpala nọbe nna ya wee gbaa jambụ ofu nde ka o delu jambụ pas abaa university. Ọ sị m nne diọkpala ya wee dekete jambụ ekwekweni diọkpala ya pas taa na ihe o delu jambụ bụ 5 times. WAEC
3 times o wee jisi ike pasịa wayeko wee bịakade jamb 5 times ọ pasara iwe wee gbụ ya ka a na-ekwu 5 times anụnwa chekie na nke osote na-achọzi ka ọ graduate ya ala wee gba this boy ọtọ nọkwa fesie papia ọkwalụ papia gbogo ọkwalụ papia gbada si na papia spoil ya si na papia mebisiri ya na papia melụ na papia mere ibe ya na papia ebido ịgacha dịtị na-ebido mebe the man affect o wee kpọọ ọnya wee sị ya ya chọọ ka onye lie aka ka amalụ ka esi azụ nwa nyasị a mbụ nyanwa si nyasị a mbụ nyanwa bụ ekwensu na-achọ ka o mebielu gị nwa ya enyezili gị aka ya gbakwa ka ya si enyebe aka na nya bụ ọkwụlụ akarịgo nyanwa ịghọtago maka etu o si agwa papi okwu na etu o si agwa papi okwu ya na-asị na ofu mbọsị na this guy ya eti papia ife na ọ bụrụ na o nwee ike ị na-agwa papi okwu etu ka ọ ga-esi na-agwazi nyanwa ụjọ this guy bido tobe ya na e nwere ike ịgwa nwa okwu di ya na-arụ ya na-asị anya tie aka ka e wee zụọ nwa ya wesị anyị pitọsi gị ka ebe ịchọ ka ya bido ka aka na-ekwu oluo one day this man or this boy wee kụọ papia wee kụọ papia ọsị m nne na di ebela akwa for 1 month na-ebesa akwa ụdịfụnanya ya fụrụ nwa ụdị ifenya mere nwa n'ụbọchị afọ na ya si ya biko na ị ga-edibenu n'ọkwa na oyile nne ya wesị anya ji ịkpọ polisi ka ọ kpụrụ ya kpọchie ọtọ na ọsị mba na ndị polisi ga-egbu ya fagbukweni ya akụgbuo nyasị ya ọmụnwa ka ị chọrọ ka nje tibia ife ka ife ị chọrọ ka mme na o nwere netide nwere ike ime ịsaida na ịkpọ polisi fa akpọrọ ya teach enye lesson or you forgive him papia junior man forgive you papia nọgide one day kpọọ nyasị na ọ bụrụ na o tinyere ọnụ n'ịzụ nwa na ofu mbọsị na ekolo akpị ya pụọ hịa na ọma mfụzi ọ bakwa na trel na ekolo akpị ya pụọ hịa na ọma mfụzi anya wesị ya mba ihe apụkwa na ị ga-edue ọ bụrụ epitọ kọsị anya hapụlụ nyanwa mba na ikolo akpa gị pụọ na n'ụlọ sị na gịnị ama mbizi nyanwa ekolo akpa ya na be nne ya na ya anụsigo ịghọtara na anyị na-aba hapụzarị ụlọ o sịbụ na nwa a egruonugo fulu agboro full one kedu ife a ga-eme nya wesị anya kụta ụmụ okolobịa ndị ụmụnna fa ka ọ kpọọ ụmụ nwanne ya nwoke kafanyebe n'aka nụ ọ bara ụlọ dị na-ezozi ezo ka ịgwafe ihe ịzụrụ ihe ịzụsịrị bupụte maka na o nwere mgbe a kọrọ ụmụnne ya na etu o si azụ nwa a dọrọ mma maka na fana vileji fana afụkwu etu o si etu ya afa oyili nne ya ọsị m nne ma mma ife na-ewu ya iwo na since this guy the second son nọ school na be papia na di ya kpọnụrụ ya na fonu ka ọ jụọ ya ka o si eme na this guy ya akpa ya 3 miss call 4 miss call ọ ma return the call una mana ọkịta azị ka di ya ga-abụ na o welu fonu kpọọ osote dị ọkpalasị aka eke ime kedu ebe ị nọ emelụ nna wee gwabi ya okwu mana nke afọ adịrọzi interested maka na nke afọ afụ gị ife na-eme nọ n'ọnya nwa ka o ji wee kpọbịa ya ọkwa ifugo so wee kụọ mitin ndị ụmụnna wee bịa wee kpolu ụmụ okolobịa wee bịa ha wee kwụbịa n'etiti wee babalị ya wee sị ya na the next time ọ ga-emetụ papi ya aka na fa ga-eji ititi mma eke nya agbụ eweli ititi mma walisie nya azụ walisie nya ike o nwere nwa guy eji ititi mma wee kụpụ my god ekedolu n'osisi ha wee weta dị edivido si ya na this guy tiri mami ya ife na ifefa ga-eme ya na ọkwafa mesie nyefe eke nye dọbịa ya n'anwụ na fa ga-etinye mmanwụ nya ifefa ga-emie o metụkwe papia ma ọ mami ya aka n'ụlọ again the guy wee bido wee kọbala ha sị ha na papia meloni ya bụrụ mmadụ na ọ pịtọkọsịrị ya na nna nwanne ya nwoke na ọ banyego skuul na-achọ ka ọ grajueti ọ sị m na nwanne nwoke na-agụ lọọ ka ọ na-agụ na-achọ ka ọ grajueti nya nwana ya bara to anything na ya ma mgbe mami ya na-arụ ya na-asị ya ka azụ onye azụ ya mee ife na ama mbali ya mba na ife ya chọọ bụsi nyere ya aka ka ya baa skuul ka nwanne ya nwoke balụ skuul nọ ife ya chọọ ewesị papia ka ị ga-esi wee nyekwe nye aka ka ọ basị ọsị na ya mara na ọ pasịtagwuru akwụkwọ kedu ife fachọ ka ya mee this lady sị m na ya nọgide na-efili guilty ife ya ji wee wetara anyị akụkọ na-asị na aka ipushu mọ nwere ife nya aka eme mọ ya na-efili na ya hapụrụ onwe ya ọ naanị iyi ya adaghalala ụlọ abalị ya na-adaghalị ya maka na this man na-atọ n'ụzọ all these things to nyanwa si na ọ bụgodu na ya fọrọ ya n'anya ma ọ bụrụ nyanwa mụrụ ya ọ bụgodu na ọ fọrọ ya n'anya ma ọ bụrụ nwa ya kedu ebe ọ nọ ya wee pịtọkọsị anya ka a mebere nke ọzọ aja ifesi odupi edu na-enyebe nne ya tata na ọ ghọọlụ mmadụ ọ nara achọ ife ọ ga-eme nke anụnwa ka ọ ghọkwa olu mmadụ
ọgba ya na ya na-abụ nkịtị kịta o wee duzie otu a ọsị m this man na-atọ ọnụzi the whole thing to nyanwa achọ ka ajụọ ndị mmadụ nye kwesị feel guilty in any way about the first son chukwu nyelie sọsọ na o yiri nne ya etu ọsị bụ nne ya mụrụ ma mistake ọ bụrụ na mistake ka ya mee ndị ọzọ were ya mụrụ ife ọ bụrụ na e mere mistake na ekwesịrị feel guilty unu gwa ya na comment section n'ọkwa etu ka this man si napụta ya nwa n'anya n'iyi tụrapụ ya tọnụkwa the whole thing back to her. Kedu ife nya aka eme na oge ọbụla asị na ụmụ nwaanyị na-apịtọ nwa na ụmụ nwaanyị na-apịtọ nwa na apịtọrọ nke a kịta na osote dị ọkpali ekwezikwana na ọ ga-anata ife ọ na-eme bụ ọnata tata echi niile okokwela akpa ya be nne ya zawo frens ya niile be nne ya na ọ mọrọ dị anybody na be papa nyanwa nọ n'ikwu nne ikwu nne bụ ife niile ikwu nne ihe ọ na-agwa ya kịta ahụ nyalụ bọọlụ nweta ego nya gbaa na n'ikwu nne lụọ ụlọ papịa wee na-akpọrịtazi ya na-ahụ ya na-asị ya nya gbaghalụ na ọbụgodo na ya mere ajọ ife nya gbaghalụ na ya aghọtakwanụ na ya anwa n'ọchukwu chọọ ka ọ tọọ nọ out good bụ ife melụnụ mama ya ji wee sendị anya ikwu nne na ọ bụrụ na ya lọvụbara ya ka nwanne ya nwoke ma ọ ya like etu ọnọdụ nwanne ya nwoke dọkịta ọbụla ọnọdụ ọnọ biko ya gbaghalụ ya ọbụla ka ị ga-agbaghalụ ọkwa ifolo ndị nne na nna ịjọgburu udele sigbuo nkakwụ n'isi o jọsi ala akụrụ ya mmiri nya amụrụ m ife lụrụ inye ike ya bụ na ịmụsị ala nwa nwee nke ịfụ n'anya iche it's not like na fa abụgola adult omume fe chenjizie na-asị mba na eto onye esi akpa agwa na ịlaikọrọ na eto onye esi akpa agwa na ịlaike nọ mgbe afọ faka do tenda mgbe faka na-eto eto you pick one or two isọkọlụ zuzulu nunulu ọ bụzala onye mụrụ nke ọzọ ọ bụrụ ụtụ iji wee mụ nke afọ ka iji wee mụ nwa chukwu meelụ na ebele this is the result etu a ka ọ na-adụ ọdụdụ ka second son onwe ife ọ ga-eji papa ya wee mee ịma na asị na achụkọ onye achụnye na mma achụgidego this guy na achụnye na mma nke afọ n'anya bụ the black sheep of the family it always end like this like always afụbe m ebe o end differently. Ana m agwa gị tata ọ bụrụ na nne gị na nna gị kpọrọ gị asị ma ọ bụ na nne gị ma nna gị kpọrọ gị asị nya grace gị ga-esi n'elu si n'ala nya ị ga-elu ebe ndị ọzọ ada elu n'anya ife izụlụ dọba chọbazie nwaanyị ga-enyelu gị aka ọ bụrụ na o nyere gị aka ịgbafelụ mgbe a na-asị gị pụta ọrọ nwaanyị ka ọ bụ na nanụ ife ọ na-ekwu oyele nne oyili nne ya ngwa na oyili nne ya anago n'iyi kedu ife a ga-eme ya a na-akọ yeli ụmụnne m tii na ọnụ n'okwu a nwaanyị o kwesịrị ị na-efili guilty ka ọ na o kwesịrị ị na-efili guilty ndị m kwesịrị ị na-efili guilty ọkwa ụmụ nwoke bụ ife nwee nwale ọkwa afọ ya ka ọ na-aza kedu ife isi m kwuo nwa nwoke azụ nwere nwaanyị a ga-azụ nwe ya kwafasị na nkịta nwaanyị azụrụ na-ata akwa kedu ife a na-akpọrọ gị afa a na-akọ yiri ndị be anyị daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.